Akwụkwọ Deuteronomy isi nke 30. Ọ ga-erukwa mgbe ihe ndị a niile ga-abịakwasị gị, bụ ngọzi ahụ na nkọcha ahụ nke m tinyeworo n'ihu gị, mgbe ị ga-emekwa ka ha bịaghachi n'obi gị n'etiti mba niile ebe Jehova bụ Chineke gị nupụworo gị, mgbe ị ga-ewerekwa obi gị niile na mkpụrụ obi gị niile laghachikwuru Jehova bụ Chineke gị, geekwa ntị olu ya dịka ihe nne si dị, nke mụ onwe m na-enye gị n'iwu taa, gị onwe gị na ụmụ gị, na Jehova bụ Chineke gị ga-eme ka ndị gị adọtara n'agha lọta. Ọ ga-enwekwa obi ebere n'ahụ gị, lọghachi chịkọpụta gị n'ime ndị ahụ niile ebe Jehova bụ Chineke gị meworo ka ị gbasaa. Ọ bụrụ na onye nke gị enupụ anọ na nsọtụ eluigwe, n'ebe ahụ ka Jehova bụ Chineke gị ga-achịkọpụta gị, n'ebe ahụ ka ọ ga-ewepụtakwa gị. Jehova bụ Chineke gị ga-emekwa ka ị baa n'ala ahụ nke nna gị ha nwetara. Ị ga-enwetakwa ya, ọ ga-emekwa gị mma, meekwa ka ị baa ụba karịa nna gị ha. Jehova bụ Chineke gị ga-ebikwa n'obi gị na obi mkpụrụ gị ugwu. Iwere obi gị niile na iwere mkpụrụ obi gị niile hụ Jehova bụ Chineke gị n'anya ka ị wee dị ndụ. Jehova bụ Chineke gị ga-etinyekwasị ọgbụgba iyi ndị a niile n'isi ndị iro gị na n'isi ndị na-akpọ gị asị, ndị chụrụ gị. Gị onwe gị ga-alaghachikwa gee ntị olu Jehova ma ihe niile o nyere n'iwu nke mụ onwe m na-enye gị n'iwu taa. Jehova bụ Chineke gị ga-emekwa ka ị babiga ụba oke n'omume niile nke aka gị, n'ime mkpụrụ nke afọ gị na n'ime mkpụrụ nke anụ ụlọ gị na n'ime mkpụrụ nke ala ubi gị banyere ezi ihe, n'ihi na obi ga-atọkwa Jehova ụtọ ọzọ n'ahụ gị ime gị mma dịka obi tọrọ ya ụtọ n'ahụ nna gị ha. Mgbe ị ga-ege ntị olu Jehova bụ Chineke gị, debe ihe niile o nyere n'iwu na ụkpụrụ ya niile nke e deworo n'akwụkwọ iwu a, mgbe ị were obi gị niile werekwa mkpụrụ obi gị niile chegharịkwute Jehova bụ Chineke gị, n'ihi na ihe anyị nyere n'iwu nke mụ onwe m na-enye gị n'iwu taa, ọ bụghị ihe karịrị gị ime ka ọ bụ, ọ bụghịkwa ihe dịrị gị anya ka ọ bụ. Ọ dịghị n'eluigwe ka ị wee sị, onye ga-arịgoro anyị n'eluigwe wetara anyị ya, mee ka anyị nụrụ ya ka anyị wee mee ya. Ọ dịkwa n'ofe oke osimiri ka ị wee sị, onye ga-agabigara anyị n'ofe oke osimiri wetara anyị ya, mee ka anyị nụrụ ya ka anyị wee mee ya. Kama okwu ahụ dị gị ezi nso n'ọnụ gị na n'obi gị ka ị wee mee ya. Lee, etinyewo m n'ihu gị taa ndụ na ezi ihe, na ọnwụ na ihe ọjọọ, n'ihi na mụ onwe m ga-enye gị iwu taa ịhụ Jehova bụ Chineke gị n'anya, na ije ije n'ụzọ ya niile, na idebe ihe niile o nyere n'iwu na ụkpụrụ ya niile na ikpe ya niile, ka ị wee dị ndụ bakwa ụba nke Jehova bụ Chineke gị wee gozikwa gị n'ala ahụ ebe gị onwe gị na-aba inweta ya. Ma ọ bụrụ na obi gị echegharịa, ị wee ghara ịnụ ya anụ, kama eduhie gị wee kpọọ isi ala nye chi ọzọ wee fee ha ofufe, egosiwo m unu taa na unu aghaghị ịla n'iyi. Unu agaghị eme ka ụbọchị unu dị anya n'elu ala ahụ ebe gị onwe gị na-agabiga Jọdan ịba ka ịnweta ya. Emewo m ka eluigwe na ala gbaa ama megide unu taa, na ọ bụ ndụ na ọnwụ. Ngọzi ahụ na nkọcha ahụ ka m tinyeworo n'ihu gị, gị họrọ nkwa nke ndụ ka ị wee dị ndụ, gị onwe gị na mkpụrụ gị. Ịhụ Jehova bụ Chineke gị n'anya, na ige ntị olu ya, na ịrapara n'ahụ ya, n'ihi na ya onwe ya bụ ndụ gị na ogologo nke ụbọchị gị, ka ị wee biri n'elu ala nke Jehova ṅụrụ nna gị ha iyi, bụ Abraham na Isaac na Jekọb, inye ha.